Good afternoon. Good afternoon, ma. Okay, waiting be your name. I'm Chus Eboka. Chus Eboka. Chooks. Eboka, yeah. Eboke. Eboka. Iboka. Yeah, yeah. Okay, Choose Eboka. Yeah. Wow, I met an Eboka somewhere in Asaba. Yeah. All right, Chooks Eboka. So what's the full meaning of that Chooks? It's Chukuyim. Chukwudi. Chukuyim. Chukwunyim. Yeah. Okay, Chukwunyim Eboka. Yeah. Where are you from? I'm from AGBOR here. Abo. Yeah. You're an Abo man. It can't South. Yeah. Ika South. Yeah. Okay, you're from here? Yeah. All right, sir. There's this thing we do. We are Namen TV. Yeah. We are going around the cities, connecting people around the Igbo cities, like we call it. Yeah. I want you to tell us about the IKA people here. IKA people, they are loving people. They love strangers. We accommodate even both the houses, wherever we may come from. We always accommodate everybody. We take everyone as one. We ask everybody as one. So there's unity and peace here in AGBOR. Ever since I grew up in this town. You grew up in this town? Yeah. Wow, I'm feeling the peace because when I came in, the hospitality was really awesome. Yeah. Well, I thank you. Yeah. I thank you. I thank your people from you. Anyhow, all right, sir. Tell us, the IKA people, the AGBOR people. When we came in here, we heard language that is like Igbo language. You know, it was entering my ear. IKA people, Igbo people. Yes, we are all one. It's just a little difference in Igbo language, but we do almost the same. Our traditions are almost the same thing. It's just the language, but sometimes we do understand each other. We speak like Igbo people, so we're all one. Yeah, okay, we understand the IKA people speaks Igbo language, but in IKA dialect, huh? Yes, in the IKA dialect, but we speak like Igbo people, so we do things as one. Okay, what are the things you think that you do like Igbo people? The things we do like Igbo people are, like, for instance, in terms of tradition, like this New Year festival, our own is forthcoming. So we are going to celebrate it on 1st of October. 1st of October. Yeah, this The New Yam Festival. Iriji. What do you call it here? We call it AYG. AYG. Wow. So we do the same thing with the Igbos as Igbos does. Really? Yes. You know, people from across the Niger, a lot of youth does not know IKA. The fact that if just because of, if you don't move out, you may not understand what is going on. But as long as we are together, to me, I still believe, as to myself, sometimes I do go to Anisha to buy things. Some of the Igbos do come to this place as well. So, except if you have not moved out of your state, that's why you will not acknowledge this so-called IKA language. So AGBOR language is a very popular language, which even across the nation they know about AGBOR people. Wow. So, yeah. Okay. Yeah. Well, AGBOR is a nation town. Yeah, I know that a lot of people know about AGBOR. Because if you talk about data state, definitely AGBOR is playing a significant role. Of course. Okay. Tell us, how many market days do you have here? And tell us the names. Like tomorrow, I've been Nkwo. Okay, tomorrow is Nkwo. Today is what? Today is A4. A4. Yeah. All right, tell us about the market. That's our market day here in AGBOR. That is, we call it Afiobi. Afiobi. It's very close here. Okay. Yeah. So mention the 4 market days you practice here. We have A4 here. We have Eke, and we also have Nkwo and Orie. Wow, man, this is huge. This is huge. You understand? Because I believe our forefathers, our progenitors, the progenitors of Igbo, the real people that allow Igbo. Meaning ka enwe ihe ahịa ka ejiri amana ka ha jiri amana ụmụ ha mara ndị ha wụ. Kwe? Akwe? Yes, Oyano. Ka su Igbo. Yeah. Ana m ikwu. So, you know, mgbe ha mere ihe ahịa na nwekwe nyekwa iri ji si ka ejiri akọcha ihe niile akọrọ n'ubi. Mgbe eru na October kwe? October ka unu ji eri. Nke anyị abịa wepụta ya. Then rie emume ji. Ọ ka esi emekwe ma too.
All the same way kind of member. Man, ịma Igbo ndị ọzọ chọrọ mmekọ. Yeah. Ọ ya ka anyị ji pụta. Ihu ndati na anyị ga-agagharị mmekọ Igbo ọnụ ka Igbo nọ na Anambra, Igbo nọ na Abịa, Igbo nọ na Ikwere, Igbo nọ na Echie, Igbo nọ na Ọhafịa were weta aka jiri nakọ nwanne ha si na iwe onye Igbo ibe m ka emekọ ihe. I kwetere na ihe dị ụta? Ekwetere m afọ ekwetere m ọfụma. Ekwetere m ọfụma. Ndị ka ọ nọ na ọhaneze ndị Igbo. Ndị ka ha na-emekọ ihe wit ọhaneze ndị Igbo. Of course. Yes. Okay, anyị na-ele anya na ihe niile anyị na-eme ga-apụta ihe na onye ka ga-ahụta onwe ya, onye nọ na Anambra ma onye nọ na Abịa Steeti, onye nọ na Ngwa ga-ahụta onye ka n'ọkwa onye Igbo ibe ya. Ịma ihe ndọrọndọrọ ọchịchị emeela enwe nnukwute nkewa na ndị Igbo nọ na ofe mmiri na ndị Igbo nọ na ebe nke ọzọ. So kedu ihe ị nwere ike ikwu maka ihe dị ụta? Dịka etu nwoke ma na-apụta na as president Peter Obi, anyị na-asọpọtụkwa ya. Yes, anyị na ebe a na-asọpọtụkwa. Mana unu nwere asị Okowa nwa unu nwoke na-aga n'azọ ka ọ wụrụ onye osote Atiku. Kedu onye gwa m maka nke a? Nke Okowa ahụ dịka etu afọ mmụọ alaka nke onye Igbo ka anyị danda onye Hausa, ka onye nke ahụ o jere mite ebe ahụ onye Hausa that's Atiku. Ọkwa ya na-azọ achọrọ echi Nigeria. So but onye mụ na-support that Peter Obi ka anyị na-support na even Agbo here, even the youth ha na-akwado na so ha na-akwanyere Peter Obi. Okay, ha hụtara na ọwụrụgodi na Okowa mana maka na ọwụ na ọ na-azọ na ewu onye na-achọzi ka onye Hausa kezi na obodo ya. So anyị na-support kwa that ọwụrụ onye Igbo. ya. Wow. Udo dịara gị.